n'ihi na ọ mụtaghị ya nwa. Ụlọikpe atụọla ya nga afọ 30. Gọọmenti Abịa azọpụla njem ịkụri ụlọ niile dịgasị iche iche ebe ndị ekperima nọ na-akpa mkpamkpa ebe a na-edobe ndị a tọrọ na ya bụ steeti. Sọsọ n'ihe omume anyị na ọmarịcha ụtụtụ taa ka anyị ga-anọ kụwara gị ya bụ aka isugbe. Ihe omume anyị bụ akwụkwọ akụkọ na-abịara gị kpọmkwem na redio ka TV, redio Bejawa ha gị, redio Bejawa kpọtụrụ, redio gbokwuru ọkalịsịa, Darling 107.3. Igbo bi Igbo onye gị na ya ga-anọ n'ọmarịcha ụtụtụ taa ka bụkwa m onwe m onye ji igu ka egwu na-eso ọkwa ka ibe n'ikuku Obinna Chineke gbaa m ka anyị were tie n'ọsọ were ije ga akọ kpọmkwem n'obi onye bịara na nke ya. Akwụkwọ akụkọ bụ nchebe bụ akwụkwọ akụkọ Vanguard. Ọchịntị etiti ga-ekwupụta ụbọchị mbirimbi nyere ijikọta akara ejiri mara nwa afọ ala anyị nwa dị isi kpọrọ NIN na mkpirisi bekee nakwa akara ekwentị ya ka onye minista na-ahụ maka nzikọrịta ozi n'ọnọdụ akụnụba ọlọrọ ọhụrụ bụ Maazị Pantemini kwuo. Nwogharị ịtụ mberigwe ọlọrọ ọhụrụ cryptocurrency ọ bụghị machi ya ka onye ọkachamara na-agwa ụlọ ọba egwu ukwu ala anyị bụ CBN. Ihe mere agaghị ekwupụta ndị ekperima bandit dịka ndị na-eji ndụ egwu. Onye na-ekwu nke a nwanne ọ bụ onye minista na-ahụ maka omenala na nzikọrịta ozi bụ Maazị Lai Mohammed dịka a na-agba ya ajụjụ ọnụ ebe ọtụtụ ndị mmadụ na-akpọ ọgbụgbọ oku akpọhụrụ ndị bandit a ọ n'oge erubeghị mgbe ọchịchị ga-ekwupụta ha dịka ndị na-eyi ndụ egwu. Nwanne bụkwara terọrist na bekee. Nwa amadi ya nọrọ ụnyaahụ si ihe ga-eme ka nke a ghara ịdị ire n'ihi na ndị a bụ ndị ekperima bụ bandit ha abụghị otu enweghị aha eji mara ha ọ bụ ndị a maara dịka ndị ekperima. N'ịgakwa n'ihu n'akwụkwọ akụkọ Vanguard, nwoke ahụ gbupụrụ aka abụọ nwunye ya n'ihi ọ mụtara ya nwa enwetala onwe ya n'ụlọ mkpọrọ ebe ọ ga-anọ afọ 30 chara acha. Akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Vanguard na-ekwu na nwoke kwutara aha ya dịka Steven Ngila gbara afọ 39 onye bepụrụ aka na aka abụọ nwunye ya bụ Jacqueline Mwende. Akụkọra n'ihu kwuo na kọdụ ugbu a na ụlọikpe atụọla ya mkpọrọ afọ 30 belụsọ ma nwetara ikikere ịgbagha ya bụ nchabi ikpe n'aka ụlọikpe mkpegharị dịka e nyere ya sọsọ abalị 14 ime nke a. Bụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ n'akwụkwọ akụkọ Vanguard. Ọ dị mmanya wuchara n'akwụkwọ akụkọ Nigerian Horn lọghachite n'azụ n'ọrụ dododono bikono ya ka onye isi ụlọ ọrụ Isopadek bụ Maazị Orie Charles Orie na-agwa ndị ụlọ ọrụ Isopadek gbara abụbọ ọrụ ka ọ dị ugbu a ndị na-arụ ọrụ n'ụlọ ọrụ ahụ maka mpaghara ebe a na-egwupụta mmanụ ala na steeti Imo nwadị isi kpọrọ Isopadek na mkpirisi bekee agbaala abụbọ ọrụ n'ihi otu esi akpata ụgwọ ọnwa ha aka. Onye na-eri 100,000 na-erizi 20,000 n'okpuru ọtụtụ hope ụzọ dị mma ebe ha nọrọ jụọ waterfall maka nene ezigbo ya ga-ebe onye ha nọrọ nọ n'abalị abụọ gara aga gbaa abụbọ ọrụ dịka ha gbachiri ụzọ esi abata na ya bụ ụlọ ọrụ. Mana akụkọ anyị nwetara n'akwụkwọ akụkọ Nigerian Horn na-ekwu na onye isi ụlọ ọrụ abụ Maazị Charles Orie na-adara n'ala si ha bịa nụlọ ọchịcha na-atụ n'ọrụ. Ego mgbazinye adị ijeri naira 8.9 bụ 8.9 bilion naira loonu. PDP amaala ụzọ
Uzodimma Okwute katọọ ya boo ya ebubo ịgbaziri ihe karịrị ijeri naira 64 ya wụ 64 bilion naira bido naanị n'abalị 15 nke ọnwa Jenụwarị afọ 2020 ruo ugbu a. Ka ọ dị ugbu otu ndọrọndọrọ ọchịchị People's Democratic Party PDP na steeti Imo akatọọla Karachi steeti Imo bụ Hope Uzodimma kwuo ego ndị a niile na-agbasiri 64 bilion naira eleghị ebe itinyere ya iji ya mee nene anyị ahụbekwanụ ya. Kedu nke ị na-agbazi ego aka nri aka ekpe ebe anyị na-ahụbeghị ya n'ọrụ? N'otu akwụkwọ akụkọ Nigerian Horn, ụmụ amaala Imo akatọọla ọnọdụ ọdịndụ ọnwụ ka mma akụnyere onye nta akụkọ Nigerian Watchdog n'ala Imo. Ụcha akwụkwọ akụkọ ndị ahụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Horn. Ọ dị mma kpọmkwem n'akwụkwọ akụkọ Abia breaking news ka anyị n'ugbu a. Ụlọ ọrụ NCDC anwụchiela mmadụ abụọ aka ha dị na igbuwe okporo mmanụ petrol na ya bụ steeti. Ọ ka bụkwa n'otu akwụkwọ akụkọ Abia breaking news. Gọọmenti Abia ga-akwatu, kụrie, mebie, laa n'iyi ụlọ ndị adịgasị iche iche ebe ndị ekperima nọ na-akpa mkpamkpa ha, ebe a na-atọrọ ndị mmadụ, ebe a na-ejikwa akpa mkpamkpa dịgasị iche iche, nakwa ebe a na-atụ mgbere ọgwụ ike gbaa gburugburu na ya bụ steeti. Akụkọ anyị nwetara na-ekwu n'aka na-achị steeti Abia bụ Okezie Victor Ikpeazụ dịka a na-agba ya ajụjụ ọnụ n'ụlọ ọrụ mgbasa ozi e nwere na ya bụ steeti kpọmkwem na Ụmụahịa, isi obodo Abia. Onye gara n'ihu kwuo tinye aka n'ala dị n'ire fọrọ ụtụtụ taa kwuo na steeti Abia ga-esiriri mi n'ala. Akwa ịhụrụ ụlọ ndị a ebe a na-atụ mgbere ọgwụ ike, ụlọ ndị adịba a na-edobe akụrụngwa dịgasị iche iche eji ebu agha megide ọnọdụ mmadụ, tinyekwara ebe a na-edebe ndị atọrọ, ebe ndị ekperima na-adị. Steeti Abia ga-ebido kpọmkwem na Mọnde abalị 15 nke ọnwa Febrụwarị afọ 2021 bido ọmụma ịkụrụ ya bụ ụlọ n'otu n'otu. Ọ dị mma dịka anyị na-apụ n'akwụkwọ akụkọ Abia breaking news ka anyị na-aba n'akwụkwọ akụkọ Sahara Reporters ebe a nọrọ nweta akụkọ a. Uzodimma akpọrọla ndị akpa obi. Uzodimma akpọrọla ndị akpa obi ga-akwụọ onye mbipụta akwụkwọ akụkọ Nigerian News Guide na akwụkwọ akụkọ Nigerian Watchdog ihe tinka kụrụpan. Ka ọ dị ugbu a akụkọ na-erute anyị ntị na-ekwu na a na-ebo nwanne aka na-achị steeti Imo bụ Uche Uzodimma ebubo maka gịnị? Maka agwa ahụtara dịka nke chọgburu onwe ya, ebe akọ gara n'ihu kwuo na ọ kụrụ onye na-ebipụta akwụkwọ akụkọ Nigerian Watchdog ihe tinka kụrụpan. Dịka nwa amadi ya nọ n'ụlọ ọgwụ na-ekwu na o ji anya ya hụ ndị mmụọ ụnyaahụ na ihe ọ hụrụ nwanne na ọnụ apụghị ịkọ ya. Ya bụ gịnị? Ya bụ nsogbu o nwetara n'aka nwanne Hope Uzodimma bụ Uche Uzodimma. Igbo bụ Igbo, anyị ga-aga n'ihu imeta gị mma n'ụtụtụ taa dịka anyị ga-enye gị ohere itinye ntụnye nke gị n'isiokwu ndị a akpụ n'ọnụ sọsọ na darling 107.3.
ọ bụrụ ma na-aga ma agarubeghị Igbo mụrụ m si na ije ka bụkwa ọgịga ya bụ na ọtụtụ akwụkwọ akụkọ ndị bịara ahịa dịka anyị hụrụ ha n'ụtụtụ taa. Anyị nwetara nke a sitere na akwụkwọ akụkọ Sahara Reporters ma nwetakwa ya na Watch Dog, ebe a nọrọ nweta akụkọ na nwanne nwoke aka na-achị steeti Imo bụ Uche Uzodimma nọrọ ụnyaahụ kwụọ duka onye na-ebipụta akwụkwọ akụkọ Nigerian Watchdog bụ onye jikwa ọkọlọtọ otu ndọrọndọrọ ọchịchị UPP ya bụ United Progressive Party zọọkwa ọchịchị onye senetọ mpaghara Ọlụ. Ya bụ ka ọ dị ugbu a nwa amadi a onye nọ n'ụlọ ọgwụ dịka akwụkwọ akụkọ Watchdog si kwuo na ọ nọ na ụlọ ọgwụ nọ na steeti Lagos na-anara ọgwụgwọ. Ya bụ gịnị mgbe a bịara nnọọ jụwazie kedu ka mmiri si bịa baa n'opi ụgbọgọrọ, nwa amadi akọ na ọ gakwara nnọọ ogbe a ebe a na-enweta akara ejiri mara nwa afọ ala anyị NIN akwa ya nke a dị n'akụkụ ụlọ ọrụ ebe a na-eresi ndị mmadụ mmanụ petrol ya wụ ebere links na ụlọ ọrụ ha ahụ n'ebe ahụ ka eruteziri ya sị na enwere akwụkwọ o kwesịrị igweta na ụlọ ọrụ OCDA. nwa amadi ya bụkwanụ ndị na-arụ ọrụ n'ụlọ ọrụ ahụ mmadụ abụọ bụ ndị ọ rọrọ ka ha dugia ka nwere ikikere ha ka emee ọsịsọ na ụlọ ọrụ OCDA. Akụkọ anyị nwetara na-ekwu na nwa amadi ya rutere nnọọ ka ọ na-ebuse ụgbọala ya ka ọ rituo ka ọ hụrụ onye bidoro maja wee ya sị ya bụrụ tuketuke a pụọ n'ụzọ ya echekwa n'ọwụ ihe egwuregwu n'ọwụ ihe njakịrị, mana ọ nwekwara ike ya ịpụkwa na ya bụ ebe ahụ a sị ya pụọ ka busezi ụgbọala ya n'akụkụ ebe nke ọzọ. N'ebe ahụ ọ nọzi ka nwokorobịa na ndị akpa obi anya na-achacha ọbara nọrọ nnọọ bịa zutezie ya bie ya aka ọjọọ. Kepụkepụ ọzọ nọ na-anụ n'akụkụ na-ekwu na abụchaghị nnọọ ebusara ụgbọala ebusaghị ụgbọala ma ọ bụchaghị na ebusara ụgbọala na-enyowe mana asawa akwa agadi nwaanyị na a ga-asapụta yọrọmịyọ ịghọtara na enyiwecha ihe a na ọ bụghị sọsọ ebusara ụgbọala ebe a ebusaghị ụgbọala ebe a na-enwere ihe nọ ya ọzọ n'ime. A na-ajụ gịnị a sị na nwa amadi a na ụfọdụ akwụkwọ na-ebipụta na-abụ nke na-akatọ ọchịchị Uzodimma ịghọtara na ụfọdụ n'ime akwụkwọ na-ebipụta bụ nke na-akatọ ya. Anya na-asịsị nnọọ na ọ bụ bụzikwa gị ọchịchị onye kwuo uche ya ka anyị nọ n'ime ya. Gọvanọ metere nke dị mma ọ na-agaghị eto ya, o mejọkwa na-emejọ ọ na-aga asị nnọọ ndị a gọvanọ imejọla ebe dị otu a ngwa lọgha chigha mee ya otu a nke a ka bụkwa kepụ mana nke bụ eziokwu bụ na dịka anyị si nweta ya na-abụ ozi bụ na akụrụ nwa amadi ya ọ dị ndụ ọnwụ ka mma ọ makwago onwe ya ebe ọ nọsi nnọọ bụ mgbe ọ nwetaziri onwe ya bụ n'ụlọ ọgwụ na-ajụzi na-ele ihe meganụ lee ihe mega kọwacha ozi otu ya n'ụwa ya si gaa ma chetazie aka nwokorobịa biri ya. Dịka anyị na-eleba anya na nke nwa amadi ya ka anyị jikwa ohere a na-agwa ndị mmadụ ọtụtụ ndị mmadụ ndị na-etinyezi aka na ntọrọ ndị nta akụkọ bikono ndị nta akụkọ enweghị ego. Kedu ebumnobi gị tọrọ onye nta akụkọ? Anyị nwetara akụkọ nke mere ụnyaahụ na steeti Rivers kpọmkwem na Port Harcourt na Wuji nke steeti ahụ ebe a nọrọ nnọọ tọrọ onye nta akụkọ NTA Chidiebele. Biko anyị na-arịọ ndị ekpere ma onweghị onye tọrọ dị mma, mana ị hụrụ ndị nta akụkọ weziga n'aka ebe ha nọ weziga n'aka anaghị m ekwu na o nwere ndị dị mma ka a tọrọ, mana ebe ndị nta akụkọ nọ kedu ihe na-achọ ebe nta akụkọ nọ? Ọ ihe mkpịsị odee ka ị chọrọ ka ọ akwụkwọ ka ị chọrọ ka ọwa igwe eji ezikọrịta ozi? Kedu nke ị chọrọ achọ? Ọ wụrụ ego anyị enweghị ego, anyị ejighị ego. Ọ bụrụ na onwe nke ị ga-achọrọ anyị maka ọrụ anyị na-arụ adịghị mfe, biko chọrọ anyị ya bụ ego karịa ịtọrọ anyị. Ya bụ echefula n'isi okwu akpụ n'ọnụ nnọọ gbasara nnọọ duka akụrụ onye na-ebipụta akwụkwọ akụkọ Watchdog ụnyaahụ n'ala Imo. Akara ekwentị ka ga-eji enweta anyị ma tinye ntụnye nke gị ka bụkwa 08150501073 n'olu ndị iti bụ 08150501073. Alo, ụtụtụ ọma. Bojom Dikon Kisley. Dikon Kisley. Adama Gani. Eziokwu ọ dị
go and have money. I don't know what the plan have the many years or I go up to the now. Now the people are the ọ dị mma hedịkwara gị na mma dịkọ nke siri eluche na ntụnye nke gị ya bụ dịka ọ na-akatọ ya bụ atụmatụ kpamkpam si na nke a jọgburu dele ma sigbo nkakwụ Ịbọlachi gbojom ụtụtụ ọma Chief Bright Agụ dịbụkwara gị mma ya mara gị mma Chief Bright Agụ dịka anyị na-aga n'ihu na nke ụtụtụ taa ka anyị nọrọ kwuo na otu jikọrọ ndị tere mpaghara South East, South West na Middle Belt akatọọla kpamkpam ya bụ mwakpo ndị Fulani na-achị ehi wakpuru ụlọ obibi Wole Soyinka dị na Abeokuta bụ akwụkwọ akụkọ ahụrụ na akwụkwọ akụkọ The Nation. Igbo anyị ga-agbapụ aka ahịa ma lọghachite azụ. Aga m aga n'ihu imeta gị mma naanị na Darling 107.3. Darling FM 107.3. Darling FM 107.3. For your stone-coated roof tiles, marble, granite, and all tiles, aluminum profiles, foreign doors, and all sanitary ware, go to Kendespo Nigeria Limited. For these and many more, for affordable price and quality, you'll be satisfied. Come to Kendesmond Industries Nigeria Limited for your stone-coated roof tiles, water collectors, aluminum profiles, and accessories for your windows and partitions, stainless steel pipes and accessories for your staircase and handrails, PVC ceilings, marble, granite, and all kinds of ceramic tiles, as well as foreign security and bulletproof doors, steam bath, jacuzzi, shower cubicles, complete sanitary ware, sale and installation, all at prices and quality that will satisfy you. To get these and more, visit the new ultra-modern 3D Building Materials and Finishing Plaza, Timber Market Junction, Road Safety Road, Naze, Owerri, or Kendesmond Plaza, 197 Douglas Road, Owerri, or Kendesmond Plaza, 88 Abba Road, Umuahia. Phone 0803-553-2369. Good morning, everyone. Charles Dale Memorial International School is a fully integrated boarding school admitting students both nationally and internationally. It has a standard living, learning, and recreational facilities to foster a vibrant life for the student. Committed to help every child actualize their dreams by providing an all-round qualitative education, offering a broad and balanced curriculum which is essentially an integration of the Nigerian, British, and Canadian curricula. The school currently has partnership with foreign universities in Germany, Canada, UK, and the USA. Visit our website at www.charlesdaleschool.com or call 0814-130-9816. Purchase your form now from Emerald School, 14 Chief Conlev, Anoku Street, Trans-Ebu, Owerri.
customers around the globe. Chief, how come your electricals and electronics are so durable and effective? Ever heard of AO Emako Plaza? AO Emako Plaza, 58 Huber Street by Tetlo Road, Owerri. It's the place for electricals and electronics. Emako Global for those with highest taste in electricals and electronics. Welcome to AO Emako Plaza. Dealers in all types of electrical appliances, electronics like home theaters, TVs all sizes, fridges, freezers, generators, office and household furniture, garden lights, switches, sockets, Italian chandeliers, distributors of Nigerian wires, cables and armored cables like Cabel, Metal, Berliak and Coleman wires and cables. What are you waiting for? Rush now to AO Emako Plaza, 58 Huber Street by Tetlo Road, Owerri. Phone 0803-7213-214. Email emacoglobal@yahoo.com. Emako Plaza, 58 Huber Street by Tetlo Road. Your one-stop shop for quality cables, fittings, electricals and electronics. She left to chop butter food. Enjoy your life, let's enter your house, you day. Man, do delicious food and restaurants. Light your family mood with delicacies at Mangrove Delicious Foods and Restaurant. Your family and friends must be satisfied with a finger-licking nutritious fresh meal, but African and continental dishes like shawarma, ice cream, popcorn, our yummy tasty fresh bread, mangrove bread, pastries, and delicious hot meals. And at Mangrove, you can get refreshment at the speak with recreational services. And we also offer home delivery services. Visit Mangrove at plot F/27 Housing Area B, New Owerri Capital Territory at Renter Roundabout, Summer 4040 Roundabout, Owerri, Imo State, Nigeria. Or call 070-8894-8849. Mangrove Delicious Foods and Restaurant. Lots of love. In accordance with the Nigeria Communications Commission, NCC's mandate to link every phone number to the user's national identification number, NIN, 9 Mobile as your network of choice is making the exercise nice and easy. Simply dial *996#, verify and link your NIN. Better still, you can visit www.9mobile.com.ng/NIN to do the same. Remember, a stitch in time saves all the 9 Mobile benefits you've always enjoyed, so hurry now. OneXBet, huge wins from high odds all the way with the fastest payout. Take more of our winning advantages from your deserving bets on all sports, because with OneXBet, everyone can win. What about you? Visit our website on onexbet.ng. Use promo code BETNG and get up to 200% bonus on your first deposit. Yes, 200% bonus on your first deposit. OneXBet. Bets for every taste. Hygiene Battery Center. Buruburu Imo State niile Hygiene Battery Center. Gwisi mmiri ohaneze tukwasiri obi. Ninye ha udi battery moto di iche bụ BTML. Ebo di kwa n'ọnụ ala karịcha. Maọbụ tumburu oke na-azụ. Maọbụ kwanu wholesale. Ọ bụ na Hygiene Battery Center. Gị ga-enwuru karịcha. Ịzụtara nnọọ battery na Hygiene Battery Center. Ha ga-emenyere gị site n'iji igwe ọgbụrịgbogharị ha leta electrical system moto gị ma hụ na ọkụ chim na anaghị ego ọbụla. Mgbe moto gị ma ndị nta ma ndị gwongworo nwere nsogbu electrical ọbụla, hụ nnọọ na ị butere na Hygiene Battery Center. Ha nyonye ya anya, nsogbu ha gbabie ka mmiri n'otu ntabi anya. Gokom adịghị ya. Hygiene Battery Center nọ na number 191 Wedra Road, Owerri by Tetlo. Phone 08033860007. Ị gaa na Hygiene Battery Center taa. Ila Frelo. Imo State Zoo and Wildlife Park, Ministry of Tourism, Creative Arts and Culture, Owerri, cordially invites the general public to a special Valentine celebration tagged When Love Leads, featuring executive zoo tour guide, live video and pictures with baby lion, free life transforming books distribution, local diets and drinks at the newly commissioned Elephant's Kitchen, quiz competition for couples, youth and children with lots of gifts, live games, horse ride, music and dance. Date February
13th to 14th, 2021. Time 9 a.m. to 6 p.m. daily. Venue Imo State Zoo and Wildlife Park, Nekede, Old Road, Owerri. Tickets 500 naira child, 1000 naira adult, 1500 naira couple. Note, all COVID-19 protocols should be strictly adhered to. For more inquiries, call 081 44 66 4997. Welcome to one of the best animal attractions in Nigeria and the only surviving zoo in the South. Smile Foundation Ministry cordially invites all the young men and young ladies in Obibiezina and environs to the 2-day joint Valentine Bash of Smile of the Damsel and Manpower. Dates Saturday 13th February 2021 and Sunday 14th February 2021. Time 3 p.m. each of the days. Venue Senator Eza Joku's Place, Ameze, Obibiezina. Note, it's an open air event and all COVID protocols as required by law will be strictly adhered to. Everyone must come with their mask. Engineer Mrs. Chinwe Ajoku, lead coordinator. Celestial Church of Christ, Owerri Central Parish, Rescue Center of number 12, Old Nekede Road, Umwezero Cam 5, Owerri, Imo State, presents A Night to Remember, featuring music, salvation, healing, breakthrough, prophetic declaration, and much more. Theme, let's return to the old part. It's happening on Friday, 12th February 2021. Venue, number 3, Nekede Old Road, Madoka Bus Stop. Time, 6 p.m. till dawn. Speakers, Honorary Evangelist Damilola Afefe, Lagos. Honorary Evangelist John Ali, Imo State. Honorary Evangelist Daniel Desmond, Port Harcourt. Chief Host, Supreme Evangelist Prophet Donatus I Am. Sponsor, Bro Chinedu I Am. Coordinator, Bro A.O. Hallelujah. Guest artist, Sammy Gita from Port Harcourt. Come, let's make it a night to remember Jesus is Lord. Turning lives around. ọ bụrụ ma na-aga ma agarubeghị Igbo mbụrụ m si na ije ka bụkwa ọgịga ma gaa n'ihu si na-asụpụ otu ihe ọrụ akwa mma dịka anyị na-eleba anya na isiokwu akpụ n'ọnụ ibobe Igbo. Ọ bụrụ na ka na-esonyere anyị, ọ bụ gbasara nnọọ ozi anyị nwetara nnọọ n'ikuku nke na-agazu ebe niile. Anyị nwetara na Watchdog nwetakwa na-agazu n'ala Imo gbaa gburugburu nakwa akwụkwọ akụkọ Sahara Reporters na ọtụtụ ndị ọzọ ebe a nọrọ kwuo na nwanne aka na-achị steeti Imo, nwanne ya nwoke Ntabuche Uzodimma nọrọ bie onye na-ebipụta akwụkwọ akụkọ Watchdog aka ọjọọ n'ụlọ ọrụ OCDA na-ewetuo amara Chineke ndị ọrụ OCDA na aka nwokorobịa aka abụ onye lara mmụọ kekwa ekwu a na-ekwuzi taa ga abụ okwu a na-ekwuzi n'ihi ebere Chineke n'ebe ọ nọ zọrọ nwa amadi ya ndụ. Ya bụ ya sị ka iwepụta na ya nọ ọ na-akụ ya duka n'ihi na nwanne ya wụ gọvanọ ka ọ n'ogene. Ọ na-akụ ya duka n'ihi na ọ ya nwa waka na chi steeti. Ọ na-akụ ya duka n'ihi na o nwe ya na ya na-azọ. Ya bụ ajụjụ anyị na-ajụ n'ụtụtụ a na-arịkwa nnọọ ka ọha na-eze leta ihe ọnụ maka ihe ọjọọ gba afọ ya ghọọ omenala. Ngwa tụtụrụ ekwentị gị, akara ekwentị ga-eje nweta anyị 08150500107. Ịbọlachi Obinna Chineke. ụwa mara gị m onye nke m. Ya dị mma ya. Okete na onye na-akpọ music machine esi m ebe Enugu ga-akpọ nwanne Evangelist Awa Jacob. Ọ dị mma, gaa n'ihu. Ya ma first time ịkpọ anụmanụ eze gị ka ị nwetara m. Ọ dị mma. Biko ihe m na-achọ itinye ọnụ na-ekwu ahụ ya bụrụ ma nwa okorobịa ahụ ọkpalakpa something like that. Ọ dị very wrong because ihe anyị nọwụ ọchịchị onye kwuo uche ya. And ọ dịkwa na mma idile ndị na-ezi ozi na redio, ndị journalist, mụ akwụkwọ press from Nigeria Nollywood, anyị maka isi ime. Wala. So ọ na-adị mma anyị nwakwara gwara evangelist, anyị wụ pastors. They don't touch anointing of God just like that. I pray about pastors, and in the pastors, mana make him mana eme ọjọọ. Okwu ha na-ekwu n'ọnụ ha, okwu ha na-ekwu n'ọnụ n'iwu ha ga-emetụta everybody. Ọ bụghị one person, ọ bụghị okenye naanị ka ekpọrọ mee ya. So ndị na-ezi ozi na redio, this man gara aga, this boy gara aga metụ aka, ọ dị very bad.
and elejikwa anya nwere ka ọ bụrụ nwanne ya nwoke tiri ya ọ jọkwa chi ka o kere ma asị nwanne onye aka onye na-achị steeti ọ dị very bad so a ga-elebara ya anya ọ ya wuchukwu my brother ya dịkwara gị na mma nke bụ eziokwu bụ na aka ọjọọ ọbụla ibiri onye nta akụkọ nwanne Obeu Ibolachi Obinna Chineke ụtụtụ ọma ọkụ Ifeanyị Okwu JP emewo maka ndị agbara ọkụ Ifeanyị Okwu JP were ndị nyere ka isi ụmụ ọdụ oge na-akpọ ọ dị mma onye ji ego ewu na-eso gbojom anyị chọrọ iti ọnụ na ya n'ụtụtụ ahụ maka nwoke jira n'isi akụrụ ihe ụlọ ahụra na ihe ọjọọ ebidola n'obodo onye ọhụrụ enweghị jurnalist ya na ndị obodo na-adị mma ya na ndị ọha na-adị mma n'oge ọchịchị eburu uche ya ndị na-agba ihe na-emedu ọnwụghị ga-akụzi aka ihe eziokwu gasị ka egbu oge mana mgbe ebere ka e ga-adịnye na ukwu ha na-achọ moto a ga-azụra gị ihe mere onye a imo niile ga-agbapụta ihe ọjọọ gwa gọọmenti fe ha ma ihe a ga-eme anyị ama ma nwanne gọvanọ onye a ya makwa ma gọọmenti dịla ndị ijerekwa ọjị ha n'Imo steeti ha agbakwala nkịtị ndị jurnalist ha gbanwere email ụlọ agbakwala nkịtị ya bụrụ mgbe enyi nwoke tidere eme ka ebe emiri chairman emiri chairman ihe ndị a ga-eme ọ ga-ekwu okwu gbasara ya ndị uwe ọkụ ọha n'ọnụ ndewo Uncle Ifeanyị Okwu JP na ntụnye gị n'ụtụtụ taa ị ga na-aga n'ihu na-emeta gị mma Ibolachi ụtụtụ ọma ndị darling otu efu asaa atọ ụtụtụ ọma Shedrack ele ebe ị gbagara kamgbe naanị m kemgbe a na-agazi NIN ka m gara menu bifo igwe ndị steeti ga-eweta n'akwụkwọ ifo kemgbe ahụ na-abịazigala n'ike agwụla ọ dị mma Chineke sara na anyị nwetara gị ọzọ gaa n'ihu ihe nwere ikwunye ya dịka ihe emekọtakwala m ọkwa otu nwanne gọvanọ nke anyị ga-aga hụchara ya izi nke ma na-eme onye military chọọchị sọmarị ihe ama ma ihe onye nọ n'ọka si na onye kwuchie ụzọ gboo ọkụgide onye a kụgbuo ya anyị ahụkwala ndị lọsụrụ nwa kesịl so anyị chọrọ ikwu ọ dị mma ụmụnne gọvanọ apụta obi mmiri nwanne ya nwoke enweghị Chineke mere ya nwa ofis of the Chineke gị ọnwụ ha were nwa ha kụgburu mmadụ n'Imo steeti ọ dị mma ya dịkwara gị na mma Shedrack na ntụnye nke gị na ọtụtụ a dịkwa na-agakwa n'ihu na-akatọ ya bụ agwa n'aka nwanne nwoke Akanachi steeti Ibolachi ogbu abụọ na Imo steeti Ọpadek Chidozie ekelala m gị gaa n'ihu aha m hụ Comrade Ọpadek Chidozie Nwosu echikara m ụmụọka nnọọ ha jide m peaceful community dị mụsụta ụga Black ihe a mere o wutere m n'ihi ahụ ya na Facebook yesterday oge ajọ ọrụ nke ukwuu so ọ bụrụ ma emecha investigation ọ na emere ihe a na-ezekwu n'ezekwu nwanne gọvanọ ekwesịrị ka ndị nta akụkọ ma ihe a ga-eme n'ihi na ihe a na-esi na-emegide ndị nta akụkọ na ala anya Imo steeti adọwala very very much so ndị nta akụkọ kwesịrị a na-enye ha respect ma onye nta akụkọ onye nta akụkọ n'ihi na ọ bụrụ ma gbagba nkịtị na nwụrụkwa onye nwere ike ọrụ gị ọkwa nwụrụkwa na nwere ike ọrụ m agaghị ekwuru ikpechapụ sọmbọrị nwanne gọvanọ anyị ahụzie ihe a ọchịn bad biko ọ dị mma ya dịkwara gị na mma Ọpadek Chidozie Nwosu dịka akụkọ a si na-aga ọ ga-amagbu onwe ya bụrụ na ebido ya bụ ezi nyocha ka a mara ma magbukwa onwe ya ma ọ bụrụ na aka na-achị steeti Imo iji gosi nnọọ na ọ bụ onye na-akwụwa aka ọtọ na-akpụ ihe ọjọọ eji m aka na ọ ga-anọ n'isi isi menala ịchọpụta ka ihe si mee ma taakwana nwanne ya ụta ruoro ya ezigbote ụta maka o ruoro ya nwa amadi ya akụrụ duka bụ nwa afọ Imo ọ na-achịkwa nọ n'okpuru ya ịghọtara nwanne ya biri mmadụ aka ọjọọ dịka akụkọ si kwuo bụkwa onye nọ n'okpuru ya ya bụ o nwere ikikere
ime gịnị ime inye iwu ka esi imi n'ala chọpụta ka ya bụ ihe si mee ma bụrụ na emechaa chọpụta nnọọ na aka nwanne ya dị na ya bụ ihe enyekwa ya ntaramahụhụ ruo ya ọ ga-amagbu onwe ya n'ụzọ dị mma ma isikwa m ka uche obi nke m ngwa ka gaa n'ihu ịzọ okpoko ndị mmadụ ịbọọla chi Maazị Obinna ụtụtụ ọma ya gazie onye ji igu ewu na-eso gbojom onye na-adụli ya maazị onye chefula m Godwin ọ dị mma eshimemi na ya akpọga ebe anyị nọ ndị Igbo ihe ejiri mara anyị wụ nwanne onye bara apa kemgbe hope ụzọ dị mma awụbela gọvanọ anyị anụkwuru mmasị nwanne ya ma ọ fọ ile onye nta akụkọ kwụọ ya ihe ọhakere chiri Imo steeti onweghị nwanne ọla chiri Imo steeti onweghị nwanne leti gọvanọ Mbakwe chiri Imo steeti onweghị nwanne ndị eri echicha n'Imo steeti ama bifọ olee ka nwanne ejijela onye nta akụkọ kwụọ ya ego because of nwanne awụ onye gọvanọ ejejela onye nta akụkọ onye nta akụkọ ọ gara arụ ọrụ kwesịrị ịrụ ime nke ọma ya ekwupụta ya ka ime nke ọjọọ ekwupụta ya so ya nwere na ha ewe eziokwu a ga-achọta mmadụ onye nwa ndị nta akụkọ finish ya na redio bọọlụ criticize ya gbasara criticize ya ya nwa ya nwere ya nwere gọvanọ ka na-emezi ya ọ dị mma ya dịkwara gị na mma na nwanne gị wụ aka na-achị steeti apụta gị na ị ga-akwa ọkọ kpọchiri ndị mmadụ onye eme nnọọ pịa ya na ihi na nwanne gị wụ aka na-achị steeti ya wụ ka nwa amadi ya na-akatọ ya bụ okwu ịbọlachi Obinna ụtụtụ ọma ụja ụja from Nekede gaa n'ihu ịma ihe mere ha ya nwanne gọvanọ ekwuwe nyere sọmbọji bifie ya kachap n'anya ọkwasị nwanne ya gọvanọ keghị nwanne na-awụbe gọvanọ ya nụla ha anyị anụbi ya and ị ga-amasị onye nọ n'ọhịa onye nọ n'ụzọ abụọ mkpọ ụmụ onye gwere mkpọ ahịa nọ n'ime ọhịa ya mere ọ ga-awụ onye ọla nwanne ya gọvanọ si akụgbu anyị onye nyugoro elu gara ịlọda lọda hụla square one ga gị jekwala mitin ụmụnna ọ wụla echi den anyị ahụ mgbe m gwakwa ya wuru gọvanọ onwe ya ma ọwụ ụmụnne pụta bịa kụgbuo anyị ma ndị ọzọ niile wụchala gọvanọ ikeke gọvanọ si uchili Imo steeti erule ya 10 adịghị ka anyị nọ na ma ndị amị esiri ma ndị amị na-achịpụ enwe ka ekwe anyị ya hụla ke ka abịa bịa nwa nke mmadụ onye nta akụkọ gụọ anyị echu ndị chọpụta ọha emewe ma ọ wụghị mma gọọmenti egbuola anyị akụ ya hụ onye ekwu ya hụ ọ ga-adịra ma n'aha nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ ọ dị mma ya dịkwara gị na mma agwụja na ntụnye gị na ụtụtụ taa dịka wekwara n'ihu na-akatọ ya bụ agwa dịka ekwuru na nwanne aka na-achị steeti Imo biri nwa amadi ya aka ọjọọ ịbọlachi Obinna Chineke ụtụtụ ọma onye ji igu ka ewu na-ezo ojom gaa n'ihu my brother aha m uche esi m na-asị na-akpọ ọ dị mma o nwere ụdị ihe na-eme na dị steeti na-aghọta some time ago kwa this man na-akpọ Precious Nwadike ka the same people ọ kọkwara ihe na Heroes Square ICC tizie fon ya kọwaa fon ya ọ bụ onye nta akụkọ onweghị ihe kwuru na that one then this one again ha na ya kọọ ya ụdị ihe a biko a na-asụ gọọmenti lebara ihe anya chọpụta ma ihe a ọwụ iji set nwanne hope up ọ bụrụ na ọ wụrụ eziokwu na dragan uche ụzọ dị mma mere ụdị ihe dị ụka akpọpụta ya n'ụlọ ikpe enwe ntaramahụhụ ruru enye ya